Igbo ndị ọma ekele m ụnụ. Ọkwala ọlọ Nneka Chimezie na-ekwu anyị ka na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Ndị m na-ezigara ozi a bụ ndị isi Ekenesie na ndị Lilu na ndị Ọsụmụhụ. Ọ na-ahụ na ihe na-efegharị soshal midia onye mere vidio gosi ọnọdụ isi Ekenesie nọ. From isi Ekenesie gbado ata awụ agba avacate ala ya ọ gbaala ọsọ. Ajụjụ m na-ajụ owu enwezikwa ndị isi Ekenesie, enwezikwa ndị nwe isi Ekenesie, enwezikwa ndị nwe Lilu. Ya ihe ejide gba nkịtị a na-atụsịsị ndị mmadụ n'ụlọ bikọs ụfọdụ bi Lagos, ụfọdụ biri obodo oyibo, onye ọcha na dị safe. Ka m gwuo na ihe ga-eme eme bụ na agha Biafra m na-ekwuchikwa continued ya, the jihad, the pogrom continued. And ndị Igbo ka dị ndị na-akwari ewu that Biafran war Ojukwu. Otherwise, that killing would have continued with ihe na-eme ugbu a. Maka plan Britain nwere achọrọ ime erase ndị Igbo maka ihe minerals and other things ka ndị Fulani were ya. Now, ihe ga-eme n'ụbọ ọ bụrụ na anyị gba nkịtị ụta anyị gbara nkịtị emegide ihe ọtụtụsịa ndị mmadụ n'ala Igbo ha take over. The pogrom ebidozie na other parts of Nigeria ndị obidozie enweghị ebe anyị ga-agba a ga-wipe out. Ihe m ji na-ekwu okwu maka ndị chịrịrị ụkwụ ha elu na Lagos a na-ekwu ha file na ha dị secured na Lagos dị secured. Ọ nọ n'ugwu Hausa or anywhere so long as nọ na Nigeria, we ndị Igbo adịrọ secured. So the earlier anyị litere bido chekwawa ala Igbo the better. And ihe ọzọ m chọrọ iwetere ndị Igbo tata bụ na ọ bụdị sọsọ insecurity bụ na mmadụ anọghị really n'ala Igbo. Biko ozi ana m ayọ biko ikpere m nọ n'ala na-akpọkọ Igbo ebe ọbụla unu nọ. Gaanụ na village meeting unu gwanụ ndị PG take an inventory amachigoro echi n'ala Igbo. Take an inventory amachigoro echi n'ala Igbo. Nya ama ga-eme that is 90% of ụlọ mmadụ anọghị ya and enweghị any sign enwe ndị ga-take over. Ịma oge m mere vidio so ka alụwa nwaanyị ọzọ dewe n'ụlọ ụfọdụ misunderstand m. Ngwa ndị agha kwuru ihe a kedu ihe a ga-eme population Igbo na-ekpochapụ. Australia nwere a particular city mmadụ na-anọghị. Australian government ekwe n'ụwa niile si na onye ọbụla ga-relocate na that very city mụbụ ụmụ a ga na-akwụ ya salary. Gịnị ka o ji ekwu na mmadụ na-amụba obodo without mmadụ a building is nothing. So ndị Igbo ihe m na-ajụ n'owu na anụ na-anọkọtakwa ndị isi ndị eze ndị PG ndị na-achị obodo na-anọkọtakwa tụgharịa na-ele maka ọnọdụ Igbo kpaa nkata mara ihe a ga-eme ihe obodo ọbụla na-eme. Ndị China bịala anya hụ na ha na-amụ ụmụ hinne ha atụzi oke onye ọbụla mụnwe otu ụmụ. N'ala Igbo ugbu a na mmadụ anọzighị wee suggest ya nwoke lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ mụta nwa. Ya problem ọzọ enwere ugbu a na-awụ ọtụtụ ndị nne na nna m goro ụmụ na Lagos mụọ n'obodo oyibo ebe dị iche iche anwụọna. Ụmụ ha chọgodo ịla enweghị onye ha ga-akọnect because uncles ha na aunt ha ụfọdụ bikwa Lagos mụsụ ụmụ, so cousins and relatives a ga-akọnect anọghị. So that is why anyị ji wee sị oke ụmụ nwaanyị a na-ekwe aka di ha lụọ nwaanyị mgbe ahụ debe n'ụlọ mụtawa nwa. Ugbu a ha nwụọna ụmụ ha kwuruzie na Mbaefe, ụmụ ha amaghị ụzọ ha si ala, ụmụ ha enweghị onye ha ga-akọnect. Ọ ya dị mma nna-ayị ụmụ nwaanyị especially ka unu review atụmatụ a ntụtara maka ịlụtara di anyị nwaanyị ọzọ dewe n'ụlọ, ọkachasị ọtụtụ n'ime anyị bi na-ebighị n'ụlọ bi Lagos, so that afọ nke anyị kacha nwụọ ụmụ anyị chọgodo ịla na ka ha hụ ndị ha ga-erelate ọ ka anyị chekie nụ because ọtụtụ n'ime anyị dị so concern na-agbagharị na-erepọt ihe ndị a. Ọ bụrụ na anyị achọghị ala Igbo anyị kwuo komkom onye ọbụla hụzi ụzọ kpakwara onwe ya ebe obi nọrọ ọfụma ji ụmụ anyị ụzọ because mụnwa na-eji ụmụ m ụzọ ịlụ ụlọ. Mụ agwago di m ya lụta nwaanyị dewe n'ụlọ ma ọ bụrụ na ọ ga-ekwa mụnwa na-achọkwa. Now ọtụtụ ndị so ka achọra ha nwaanyị ụnụ ọmakwana isi chọta nwaanyị n'ala Igbo ugbu a ị ga-achọta nwaanyị n'ala Igbo. Ama mmadụ ole sị m chọrọ ha nwaanyị right now ahụdụ nwaanyị a na-achọtara ha. So ọ ka ụnụ mara ha alarming ọ dị. Ọ ga-awụ ihe ihere n'ala Igbo furu na agbụrụ anyị. Ndị nna nna anyị ha for years tara afụ lụọ ọgụ chekwawa ala Igbo. Anyị nwa agbụrụ anyị ajụjụ m na-ajụ anyị ewu gịnị ka anyị ga-eji ala Igbo eme? Ndewo ndị be anyị.